Igbo mụrụ nze m ọzọ, ekele m unu n'ụbọchị nke taa. A sị m na ọ ga-adịrị nwoke na mma, dịrị nwaanyị na mma. Ndụ mmiri, ndụ azụ, mmiri atala, azụ anwụna. Nke onye na-emebu nke ọma n'ụbọchị nke taa, ọ ga-agaziri ya. Igbo ndị njem ọnụ, unu mana anyị bụ isi mmiri maka na isi mmiri adịghị ata ata. A sị na obodo ọbụla ijere bụ ifuru onye Igbo ọwakwa n'obodo ahụ jiri eti. N'ụbọchị nke taa, ọkwala bụkwa mmiri unu n'ụbọchị nke taa. Eze nwanne nke n'ofuru n'anya Daniel Ejekwu mmiri nọ n'ụbọchị nke taa na isi mbido TV na-ewetara unu ya bụ ihe emume nke ehihie a. Ọ ga-amasị m ka isonye na ihe emume nke ehihie a. Ọtụtụ ihe bụ ihe ndị anyị ji n'aka, bụ ihe ndị anyị na-enwe unu ga-anọ wee kparịkọta wee chịkọrịta. Mana tupu anyị aga n'iru, asị m ka anyị ṅụrụ mmiri na anyị na-abịaghachi. Udo dịrị unu. Ọ dị mma, anyị echigatago azụ. Ọ bụrụ na ọ bụ ugbu a ka ị na-esonye anyị na ya bụ ihe emume ehihie a, biko tọrọ m ntị gị n'ala. Dịka m kwuru na mbụ na ọ dị ihe buru ibu anyị ji maka ya wee bịa. Mana ofu ihe bụ ihe a chọrọ ịrụtụ aka, nke gbasara ihe nkiri nke mepụtara, nke ndị oyibo kpọrọ Lost Sisters. Ọ bụ niile ya bụ ihe nkiri ọ tọgburu onwe ya o, ọ tọrọ ọfụma elechara m ya wee mụta nnukwute ihe n'ime ihe nkiri a. Ọ ya amasịkwa m ka ị gaje kirie ya, ị ga-amụtakwa nnukwu ihe. Ọtụtụ ihe buru ibu nke anyị kwesịrị ịmụta n'ime ya juru ya. Ndị so wee mee ya bụ ihe nkiri a, ha hiri nne o, nke nna ga-akpọchawa aha ha, mana ama m na Uche Jombo so na ụfọdụ ndị mee iso wee mee ya bụ ihe nkiri a. Ekedekwe m afọ ya. Brasin Noah sokwa, Shegu Arinze so n'ime ya, Kate Henshaw nọkwa n'ime ya bụ ihe nkiri a. Aga m agụ na ole wee ghara ole, ha buru ibu. Bụ ileche ihe nkiri a, nwanne m ị ga-amụtara n'ihe. Mana a nwere ofu ihe ebe m fụrụ na ihe nkiri a itinyere m obi aṅụrị, kpọkara m ahụ, bụ ebe ahụ Uche Jombo na di ya na-abata n'ụlọ ebe a na-eme ihe agbamakwụkwọ a. Ifukwara ka o si wee sụọ asụsụ Igbo. Ihe a tọrọ mụ, maka ọ na-adị mma anyị nwa bụ ndị Igbo, ebe ọbụla ị gara na-asụ asụsụ Igbo. Ọ bụrụ nwanne gị na-asụrụ gị asụsụ Igbo, ị na-asụrụ ya okwu oyibo, ọ dịrọ mma. Ebe ahụ tọgbuchara m nnọọ ọfụma. Enwekwara ebe ọzọ m chọrọ ịkpụtụkwa aka na ya bụ ihe nkiri a, ebe Adeyemi chọrọ igbu nwunye ya. Ụnụ afụgo ihe na-eme n'obodo anyị Naijiria, nnukwu ihe na-emezi na ebe nwoke na-egbuzi nwunye ya, nwaanyị a na-egbu di ya. Ebe ahụ tọgbuchara m ọfụma. Afụrụ m ebe Adeyemi na-achịpigbu nwunye ya. Onye nke nwaanyị wee bata wee were nnọọ egbe wee gbanye ha n'ahụ, ahụ ajụọ ya oyi, o wee nwụọ. Ụmụnne m, ọ bụrụ na ị na-ege m ntị na mgbe awa, ekwena ka mmadụ dị ndụ wepụ ndụ gị n'ike. Kama mmadụ ga-ewepụ gị n'ike, iwepụ onye ahụ, maka na ihe na-emezi n'obodo anyị na orika. Mana enwekwara ebe ọzọ m chọkwa ịrụtụkwa aka na ya bụ ihe nkiri Lost Sisters a na-ekwu maka ya. Ebe nke nwaanyị ebunyere mmanya ka ọ chọwakwa di ya. Anụnụ makwa ọfụma na ya nwa bụ nwata nwaanyị egbugo di ya n'ime ụlọ, wee pụtakwa na-achọ di ya. A nweziri ka ọ dị nnọọ na-achịzi ọchị. Dị ya bụ nwatakịrị nwaanyị, ọ makwa ihe ọ na-eme. Nna ya enyi ya mmanya, o burukwa na-akpagharị na-achọkwa di. Ana ya nọ ya nwaanyị ma ihe mere na n'ụlọ ebe ha nọ, ka o si wee gbagbuo di ya, ka ha si wee gbuo ya. Ya na enwe onye mmanụ. Ụmụnne m, ihe nkiri a ọ tọgburu onwe ya. Biko, ana m achọ ka onye ọbụla gaa jee lee ihe nkiri a m na-ekwu maka ya. Ị ga-amụta nnukwute ihe. Ọtụtụ ihe bụ ihe nọ n'ime ya a ga-amụta. Ya bụ ihe nkiri Lost Sisters a na-ekwu maka ya. E nwere ofu ihe gbagwojuru m anya n'ime ihe nkiri a. Ọ bụ gịnị mere eji gbuo nwoke a ụbọchị ọ chọrọ ime ihe mgbamakwụkwọ ya? Ọ gbagwojuru m anya ọfụma. Ewe m na-asị, ọ bụ onye ga-asa ya bụ ajụjụ? Mana ọ dịzikwara ndị mepụtara ihe nkiri a ịgwa anyị ihe merenụ nwoke a ji wee nwụọ. Ha egbukwa ya bụ nwokorobịa wee hichachasịa ebe ọbụla, hichacha n'ebe ọbụla ọbara ya metụrụ. Enweghị ka a ga-esi wee chọpụta na mmadụ nwụrụ n'ime ụlọ ahụ. Ha eburukwu ya na-aga
bugide ya tinyekwa ya na moto wee bupụ ya. Enweghị chọpụtaranụ na nwokorobịa anwụgo. Ndị mmadụ were na-eche ma nna nke nwaanyị ma nna nke nwoke ewere na-eche ka afọ nwokorobịa enwe onye fụrụ achọghị di ya. Ya bụ ihe gbagwojuru m anya. N'ime ihe nkiri anyị na-ekwu maka ya, a sị m kwuo onye kacha afụ n'anya ịgbalịrị ọfụma na ya bụ ihe nkiri a n'uche nke m, maka na a sị na uche onye adịkwa ya njọ. Aga m asị na ọ bụ Uche Jombo. Ya bụ nwata nwaanyị gbalịrị ọfụma, ọ gbalịrị nke ukwuu. Ịgwara ka o si asụ asụsụ Igbo, ịgwara ka o si eme iji gosi gị na ọ bụ nwa afọ na amụjiri ya ọfụma. Ya bụ nwatakịrị nwaanyị ọ bụ na ọ nọ m nso nwesị ka m daa ya obi. Ọ gbalị ka o mere ihe nke gosiri na o tego aka na ya bụ ihe nkiri indọstrị ndị ọcha kpọrọ indọstrị. O tego aka. Ịmara ndị be anyị si na nwaanyị bi ụzọ bịa ije di, ọ na-aka enwe mkpọmkpọ ite. Ịfụ ndị so wee atịa ya bụ ihe nkiri Blood Sister, ha bụgo ndị tegara aka na film indọstrị. Ị ga-ekwu ụra si nua ịnwekwara ihe ka o si eme. Ihe nkiri Blood Sisters ewepụrụ m ụlọ aka. Ha gbalịrị ọfụma, ha gbalịrị site n'isi wee ruo n'ọdụ. Ha niile gbalịrị ọfụma. Aga m ekwu n'isi Egwu Arinze wee hapụ ibi ya. Onye ka m ma kpọ hapụ ọketizn. Ndị a gbalịrị ọfụma. Gịnị ka m na-ekwu dị sef? Gịnị ka m na-ekwu? Mgba biko na achọrọ m ka unu kiri ikwe na ihe bụ ihe m na-ekwu ka m mara ma ihe a na-ekwu ma ọ bụ asị. First, I'd like to thank you for raising the most beautiful woman I have ever seen. And for allowing me to marry her. Thank you, Kola. Thank you for standing by me all these years. If no be you, half of the things I don't accomplish with this life, I feel no fit. I know everything. When are you going to get that? Soon you'll be king. Yes. Hey, the man of the hour. I don't think I can do this thing. Do not embarrass me this day. I'm so sorry, Mommy. You're really ready to get married to a man who does this to you? He beats me. So you're telling me you're willing to let go of everything? Maka Wansila, it can't be that bad. You still want me to do for the wedding? Yeah. If anything happens to me, look to our brother. What I do know is that he was a very violent man. And you know what they say? What in God's name is going on? If you live by the sword. I don't know, he just vanished. I can't find him anywhere. I need you to find the people who did this and make them suffer. Help me! Sarah, we're no longer good girls, okay? We're fugitives now. Akwụna afụgo ihe m na-ekwu maka ya. Unu ejigo anya unu wee gbara onwe unu Christmas. Dịka m gwara unu na mbụ na ya bụ ihe nkiri a tọgburu onwe ya. Ọ bụrụ na ị lere ihe a, ị ga-amụta nnukwute ihe. And nke m ji aka ọfụma na enwere ihe mụtara n'ime ya bụ ihe nkiri Blood Sisters anyị na-ekwu maka ya. Na ya bụ ihe nkiri a tọgburu onwe ya nke ọma. Ndị mmadụ ekwuo n'okwu banyere ihe nkiri emepụtara ọfụrụ. Ụwa niile ekwugo okwu. Ọ bụ ya mere anyị nwaji wee sị na anyị ga-etinye ọnụ n'ihe gbasara ihe nkiri nke Blood Sisters anyị na-ekwu maka ya, ka ha si wee hazisie ya bụ ihe nkiri a ọ magburu onwe ya site na ndị eji wee mere ngwaọrụ na ihe gbasara ihe nkiri a. Ha gbalịrị ọfụma wee hazie ya n'ụzọ pụrụ iche nke gị ime ọ bụ na ine ya ikweta na ihe a bụ ihe dị mkpa mere. Otu aka a na-arụtụkwa aka gbasara
ya bụ nwata nwaanyị Sarah nke eso wee art ya bụ ihe nkiri a na ọyị ya nwaanyị bụ Kemi ha gbalịrị ọfụma. Ọyị ya siri ike. Ọyị ha bidoro ma ha na-eje akwụkwọ wee yigide tili nke nwaanyị abịa lụkwa di. Akwụnụ mana ọ bụrụ na ewepụ ya bụ Kemi, di ya gara egbukwu ya o wee nwụọ. Ọ bụrụ ka o si wee jee, mana ifugo enyemaka na uru ọyị na-abanyere ọyị ya bụ ihe nkiri a magburu onwe ya. Ifukwara ka ọkụ eji wee hazisie ebe ahụ si wee dị. Ifukwara akwa ha isi. Ifukwara ma ndị obodo ndị oyibo nọsi ebe ahụ. Ọ dịghị ihe nkiri ọ dịghị ka ihe a na-eme na obodo anyị bụ Nigeria. Ọ dị nnọọ ka ihe mere na mba ofesi. Ọ tọgburu onwe ya. Ọ mara mma nke ukwuu. Aga m ekwu ole wee ghara ole. Ọ gwụrụ ofu ihe m chọkwara ịrụtụ aka na ya bụ ihe nkiri a na-ekwu maka ya. Ebe Uche Jombo na-abara nwunye ya nwaanyị mba, ebe ọ gwara ya datị na mma na ya bụ di ya na-eti ya ihe, na ọ gaghị alụsịkwa di ya again ọzọ, nke nwaanyị ya agbawara ya wee maa ya ụra na gịnị ka ọ chọrọ ikwu. Ọ chọrọ imebi ụbọchị nke. Ana m eji otu aka na-arụtụ aka na-agba ndị nne na nna, unu adị na-akwanye ụmụ unu ka ha mee ihe ha na-achọghị ime. Ebe ha fụrụ n'ụzọ adịrọ, unu na-akwanye ha ka ha mee ya. N'ikpeazụ ọ na-ebute ọghọm ahịa. Mana ka ụfọ ji fọ mbara na afọ ka m jenu wee zuru ike. Ana m abịakwa. Ọ dị mma, ọ bụrụ na ị na-esonye anyị na ihe nkiri nke Blood Sisters, ọ bụrụ na ugbu a ka ị na-abata, ana m asị ka ịtọ ntị n'ala ka ị nụrụ ihe ndị nke anyị kwugoro before. Anyị kwuru okwu maka ihe nkiri Blood Sisters, kwuo ndị so wee mee ihe bụ ihe nkiri a. Anyị kpọtụrụ aha dịka Rasin Noah nọ n'ime ya, Shegu Arinze, Uche Jombo, Katie Henshaw, and Deyemi so n'ime ndị so wee mee ihe nkiri a anyị na-ekwu maka ya. Mana ugbu a enwere ihe m chọrọ ịrụtụ aka n'ime ihe nke anyị na-ekwu kem ọyị. Ọ bụ gịnị bụ ọyị? Maka na ọ bụ na ị na-anya na ya bụ ihe nkiri a, ị achọpụta uru ọyị bara n'ime ihe nkiri a, anụ ọghọm ọyị bakwara n'ime ihe nkiri a. Ọ bụ na ị na-anya na ihe nkiri anyị na-ekwu maka ya, Sarah na Kemi bụ ezi ọyị site mgbe ha nọ na ụlọ akwụkwọ. Unu ga-eji anya unu wee fụ ihe uru ya bụ nwata nwaanyị bara ọyị ya nwaanyị. Ọ bụgoro n'ụzọ dị mma ma ọ bụ n'ụzọ jọrọ njọ, unu ga-afụ ya n'anya unu. N'ime ụwa dịka anyị si wee bụrụ mmadụ, ọyị na-eme ọtụtụ ihe bara uru n'ime ndụ anyị. Ọyị na-emekwa ọtụtụ ihe ọjọọ n'ime ndụ anyị dịka anyị si bụrụ mmadụ. Mana isiokwu m na-abụ, kedu onye bụ ọyị gị? Onye bụ ọyị gị? Ya bụ isiokwu m. Onye ka gị na ya dị na mma? Kedu onye ga-abụ ibewe ya ebewe, ịṅụwa ọṅụ ya ṅụwa ọṅụ? Ọ bụ ebe a ka anyị na-arụtụ aka ugbu a. Dịka m onwe m enwego m ọtụtụ ihe nkụzi m mụtara n'aka ọyị m ndị nke m na ha dị na mma. Ha emego m nke ọma, ha emego m nke ọjọọ, mana ejizi m ire m were gụọ eze m ọnụ. Otu aka ahụ ka m na-asịkwa gị nwa bụ onye na-ege ntị, ị ga-ejikwa ire gị were gụọ eze gị ọnụ, maka na ị gaghị asị m na ị nwebele ihe mwute n'ebe ọyị gị nọ. Ọkwa na ọyị gị emebele gị ihe ọma kemgbe gị na ya na-abụ o si were mata. Mana ka o si wee na-ewute m bụ na ọyị nke m ji aka m wee metụrụ onwe m kewara m azụ. O mewara m obi nke ukwuu. Enwekwara nwaanyị m chọkwara ịlụ, ọkwa ọyị m gara je tisaa ya were kwuo nke m mere na nke na-eme ha. Nke a wee si otu aha wee gaa, ana m akwu na ole ghara ole. O mere m ọtụtụ ihe mere m ji wee mụta ihe. Maka na ndị Igbo sị na ọ bụ na agbịsị gba otile, otile amụrụ akọ. Ndị
ọma na-ege ntị, amụrụgo m akọ n'oge dịka nke a. N'ụzọ aka ahụkwa, dịka m si wee bụrụ mmadụ, ama m ihe m nwere ike imere ọyị m ọ dịrị ya na mkpa, mana nke m si emere ọyị m abụrụ ka ọyị m si emere m. Maka ndị Igbo na-asị aka iri kwa aka ekpe akwụ aka nri. Mana ọ na-ewutezi m n'ụbọchị nke ka anyị nọ n'ime ya, na ọ na-abụ ịkpọchazi aka nri kpọcha aka ekpe ama mkpọzi aka nri, o wee bụrụ ihe mwute menyere anyị. Unu makwa na ọyị a na-ekwu maka ya, ọ dị ka aka inu, na ndị Igbo ebe anyị si na ka aka inu si ada na ntị ọ bụrụ ka o si atọ n'ọnụ. Mana ọ bụrụ na ọ danyere gị nke ọma, ibe, ọ danyere gị nke ọjọọ, idibe. Mana mmụọ ga-agbakwasị ụkwụ na nke ọma. Ọ bụrụ na anyị jere n'ime akwụkwọ nsọ, unu ga-afụ ka David na Jonathan wee bụrụ ezi ọyị. Enwekwara mgbe Sọl chọrọ igbu David, Jonathan wee gbapụ ọsọ wee je gwa David na ọ bụrụ na o si ụzọ a wee gaa na nna ya nọ ebe ahụ na ọ ga-egbu ya. Ihe a bụ ihe a na-akpọ ezi ọyị. Mgbe o si otu a wee dịrị, ha wee togide. Ụnụ mana ọ dịrị izi na nna gị chọrọ igbu mmadụ, mgbe je gwa onye nna gị chọrọ igbu na ya lekwe ihe nna gị na-akpa na ọ chọrọ igbukwa gị wo. Ọ dịkwa na izi ndị be anyị. Mana n'ime akwụkwọ nsọ ahụ ka anyị gụrụ ọfụma, ọ kọwara na Jonathan na David bụ ezi ọyị, bụ ihe merenụ mgbe ọ dịzi ka na ihe niile mechazi, agha niile adachaziri. Jonathan wee nwụkwa, ofu ụbọchị wee ruo, David wee kulie wee jụwa ajụjụ sị, enwere onye fọrọ ọnụ n'ebe Sọl ka o wee gosi ịhụnanya ihe Jonathan mere ya. O wee bụrụ na enwere ofu nwa Jonathan ka dị ndụ nke a kpọrọ Mefiboshet. Akwụkwọ nsọ mere ka anyị mara na ya bụ David mechara wee gosi ịhụnanya n'isi nwata nwoke a akpọrọ Mefiboshet. Nke a na-egosi gị ihe ezi ọyị na-eme. Enwere ofu ọyị nwoke m mara nke ọma, ihe ya na ọyị ya nwoke na-eme bụ nzụkọrịta ahịa. Ha tụọ ahịa, ọ bata, ha ekee ya, onye ọbụla ere nke ya. Ha na-eme ihe a, ahịa a na-aga ọfụma, na-aga owere ofu ụbọchị. Nwata nwoke a ewere ekunie wee ye kpaa nkata kpagide ọyị ya nwoke ya na bụ eme biznes. Wee si ụta wee gbuo nwokorobịa wee nwụọ. Ndị be anyị, ihe dị otu a o kwesịrị na-ekwesị. Nke a na-ezi ajọ ọyị. Achọrọ m ka ị were ire gị were ego eze gị ọnụ, jukere onwe gị ajụjụ, onye bụ ezi ọyị gị, onye bụ ọyị gị. Kedu ihe ị nwere ike imere ọyị gị mgbe ọ dị na mkpa? Ọ na-abụ ọyị gị bewe akwa gị ṅụba ọṅụ, ka ọ na-abụ ọyị gị ṅụba ọṅụ iwebe iwe, ka ọ na-abụ ihe ọma mere ọyị gị iwebe iwe? Achọrọ m ka ijire ire gị gụọ eze gị ọnụ, onye bụ ọyị gị, gịnị ka ị ga-emenwuru ọyị gị ma ihe dị ya na mkpa? Ka ọ bụ ndị na-abụ ọyị ha nọ n'ụlọ ọgwụ, kpọba ha n'ekwentị, ha kọba akụkọ Mike Ejeagha na ọ nọ na Abuja, waile na ọ ka nọkwa na ụlọ ya. Ka ọ ga-abụ ndị bụ ori n'ọnwụ, ma ọyị gị nwụrụ ịgbapụta ya na-ebezi akpa, ezi ọyị m anwụọna. Mana mgbe ihe na-esiri ike, ịgbara 440. Ihe a bụ ihe m sị ka m jụọ unu na mgbawa, onye bụ ezi ọyị gị? Site n'ihe niile ndị a m kwuru, unu ga-afụ ma ghọta uru ọyị bara na ọghọmahịa nọkwa n'ihe gbasara ọyị anyị na-ekwu maka ya. Mana tupu anyị agakwa n'iru, kedu ihe ị nwere ike ime ọyị gị nwoke maọbụ ọyị gị nwaanyị mgbe ọ nọ na mkpa? Ka anyị gaa n'ime obodo. Ọ dị mma, unu afụgoni ka esi gbuo onye ibi mma, hụkwa ka o si wee zee ya. Ọ bụrụ na ị na-ajoin anyị ugbu a, ị na-esonye anyị n'ihe anyị na-eme n'emume nke ehihie a, anyị kpọtụrụ afọ ihe gbasara ihe nkiri nke Blood Sister ịpụtara ọfụrụ. Anyị kwugasịrị ọtụtụ ihe n'ime ya, ka o si wee tọọ ụtọ, ka ha si wee hazisie ya, o wee gaa nke ọma. Anyị metụkwara aka na ndị so wee atịa ya bụ ihe nkiri a na-ekwu maka ya.
anyị kwụsịrị afa ha mmadụ dịka Rasinua, Chegwu Arinze, Kate na Adeyemi. Ha hiri nne bụ ndị anyị na-aga akpụchawa afa ha. So anyị rụtara aka ọtụtụ ime n'ihe ka anyị rụtụtụrụ aka wee bata ihe na ihe bụ friendship ka ndị Igbo kpọrọ ọyị. Ebe ahụ ka anyị nọ, anyị na-achịpịachi ya bụ ihe emume a, mana echefukwala na ọ kala bụkwa mụọ bụ Daniel Ejekwu nke na mara ọfụma the prophetic. Ọ bụrụ na o nwere ozi ị chọrọ ịtụbatara anyị n'ụlọ ọrụ anyị, aga m achọ ka itinye ya na isi mbido TV. Anyị ga-elebara anya, ma ọ bụkwa na ije na akara eji wee mara m, akara ekwentị m, ije chekere m prophetic Daniel, ijekwere m ozi ebe ahụ, aga m eti ya ọnụ. A sị m n'ọnọdụ ọfụma, ụbọchị nke taa mara unu mma, ọ ga-adịrị nwoke na mma, dịrị nwaanyị na mma. Nọdịkwanụ ma chere ụbọchị ọzọ anyị ga-ewetakwara unu ihe emume. Udo dịrị unu.